Afa m bụ Ogochukwu. Adị m ndụ. Ahụ bịa dị m. Achọrọ m ka ị gburiere m ka unu si mee ya bụ ihe. O wee were ohere a jee jide nwa jee bọọ. Arinze, na-egekwa onwe gị ntị. Ị sị na ihe mee na-erughị nkeji 2. Biko gbaa. Nyanụ ka o si dị gị mfe n'ọnụ, iche n'otu ahụ bụ ekwuru a na-eme. Ọ bụrụ na ndo ga-ana ihe niile, agaghị enwe mkpụrụ. Nne m na-ebe akwa ihe mee ya. Maka na mgbe ọbụla m fụrụ gị, cheta na i dinara di m. Ife nke a jọgbuo onwe ya. Agwago m gị ya ugboro ugboro sị gị chezọọ nke mere eme ya gawa. Ọ ga-ete ya bụ ime. Tee ime.